Igbo ndị ọma ekelekwa m unu kanụ nka otu aka m si na-anabata gị n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na nke taa bụ Fraịde abalị 14 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo n'iji malite gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ na akụkọ anyị taa. Onyeisiala Tinubu ekwuola na ụgwọ nwepekata mpe nke gọọmenti ga-akwụli ka ọ ga-akwado. Ụlọ ọrụ ndị nchekwa ekwuola na nwụchiri otu narị ndị a na-enyo enyo n'aka ha dị n'ogbugbu nke gburu ndị soja n'ala Aba ebe a tọhapụrụla ndị na-enweghị ihe ọbụla nke jikọrọ ha n'arụ a. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia ekwuola na akwụkwọ ejiri chabie ikpe n'ụlọ ikpe mkpegharị enyeghị ya ntụziaka idu Aaron Ụzọdike n'iyi ọrụ. Akụkọ ndị a na ndị ọzọ gabịara gị n'aka ngwa ngwa. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Onyeisiala Bola Tinubu ekwuola na ihe ọ ga-akwado dịka ụgwọ ọnwa opekata mpe bụ nke gọọmenti ga-akwụli. O kwupụtara nke a na nri abalị ejiri merube agbamafọ nke 25 nke ọchịchị ọha karasị nke na-adaghị ada nke merụzurubere n'isi obodo ala anyị bụ Abuja. Onyeisiala kelere ndị niile kwụrụ ya n'ukwu ọtụtụ afọ gara aga ma kwee nkwa na ụmụafọ obodo a na ya agaghị agbahapụ izi ezi niile nke ejiri mara ọchịchị onye kwuo uche ya. Onyeisiala kwekwara nkwa iwelatatụ ọnụ ahịa nke ngwa ahịa site n'ịlụso arụ nakwa omekome na-akpa aka n'ihe metụtara ọtụtụ ihe ndị na-aga n'ubi bụkwanụ nke na-eme na ka ndị ọrụ ugbo bụrụ ndị nke ụjọ na-atụ ugbu a dịka ha sirili n'ọrụ ubi ha gbafusie n'ihi egwu nke ndụ ha. N'ịga n'ihu na ememme nri abalị ahụ nke a haziri maka ụbọchị ọchịchị ọha karasị nke afọ 2024, onye omeiwu n'oge gara aga Shehu Sani na-agba onyeisiala Bola Tinubu ume ka o mere ndị niile eji gbasara njegharị iwe EndSARS emere n'ala anyị n'oge gara aga ebere. Maazị Sani, onye nọchitere anya mpaghara Kaduna Central n'ụlọ nzukọ Senate n'agbata afọ 2015 ruo afọ 2019 duru onyeisiala Tinubu ọdụ ka ọ gbagharawa ndị niile aka ji eji n'ihi njegharị iwe ahụ nke emere. Na ọnwa Ọktoba afọ 2022 enwere njegharị iwe nke zuru ala anyị ọnụ megide ime ihe ike nke ndị uwe ojii n'ala Naịjirịa. Ndị njegharị iwe ahụ, ndị ọnụọgụgụ ha ka na ndị ntorobịa, bụ ndị chọsiri ike ka ekposa ngalaba pụrụ iche nke ndị uwe ojii na-ahụ maka ohi nakwa ịpụnara mmadụ ihe SARS n'aha mkpirisi. Ụfọdụ ndị a nwụchiri n'oge ahụ ka a mara na ikpe, ebe ndị ọzọ ka nọkwa n'ụlọ mkpọrọ maka ogo dị iche iche nke ịdị iwu ya na njegharị iwe ahụ so wee gaa. Onye minista na-ahụ maka nhazi ego nakwa akụnụba ala anyị bụ Wale Edun ekwupụtala nkwado ego enyemaka akụkụ abụọ nke a natara dịka ọnụ ego ya ruru ijeri $225 site n'aka ụlọ ọba ego nke mba ụwa. Dịka ozi mere ka amata na nke a so na mgbalị ndị onyeisiala na-eme ịhụ na akụnụba nke ala anyị kwụrụ chee ya ihu n'inweta ezi uto ma hụ na ewepụtara ụzọ ndị nke a ga-esi nyere ndị ogbenye nakwa ndị na-enweghị otu ọha ha aka n'ala anyị. Ego ndị a kwadoro gụnyere $1 ijeri na $5 maka ụkpụrụ mwugharị nke akụnụba ala anyị nakwa ụkpụrụ nhazi ego, ebe ọnụ ego dị $750 bụ maka ụkpụrụ ịgbapụ ya ọsọ n'ihe metụtara ịkpata ego. Ụlọ nzukọ Senate ekwuola na n'ime otu afọ gara aga nke ihe ruru ụkpụrụ iwu 477 ndị omeiwu tụpụtara aro ha etinyela 25 n'ọrụ ịbụ iwu n'ala anyị. Onye ndu nke ụlọ nzukọ Senate Okpeyemi Bamidele bụ onye kwupụtara nke a na mmemme ịgba otu afọ nke ụlọ nzukọ Senate agba ya nke 10. Onye ndu ụlọ nzukọ Senate a kwukwara
kọwara na ọ bụghị dị naanị ịhazi ụkpụrụ iwu bụ ya bụ ihe ejiri mara ndị omeiwu, na ha na-arụkwa ọrụ ụfọdụ ndị ọzọ bụkwanụ nke ha na-arụ ugbu a n'ụzọ dị mma. Onye isi oche ụlọ nzukọ sineti Godswill Akpabio n'okwu nke ya gọnarịrị okwu ahụ na-efesa bụkwanụ nke gbara gburugburu n'otu ije ozi nke etiti na-etinyekwara n'ụlọ nzukọ ahụ anya nke ọma n'ihe metụtara mkpebi ndị nke ha na-eme. Ụlọikpe Okpechaọgwụ echeretụla na nchabi ikpe nke ụlọikpe ọchịchị etiti gbara nke na-achọ ka kansụl dị 774 enwere n'ala anyị nọrọ na nke onwe ha. N'oge nnụrụ ikpe, otu panelụ nke mmadụ 7 mejupụtara nke onye isi oche ha bụ ọkaikpe Garuba Lawal kwupụtara na okwu ikpe ahụ eruola na nchabi ka a nụchara arụmarụ nke ndị gọvanọ 36 na steeti dịgasị iche iche dị n'ala anyị site n'ọnụ ndị atọni jeneral ha. Steeti rụrụ ụka na onye atọni jeneral nke ala anyị nakwa onye minista na-ahụ maka ikpe ziri ezi bụ Lateef Fagbemi enweghị ikikere ọbụla nke iwu kwadoro ịgba akwụkwọ n'aha ọchịchị etiti n'ụlọ ikpe. Ha gara n'ihu rụọ ụka na onye AGF metọrọ ugwu ruru ha n'ihi ihe gbasara ikpe ziri ezi na-ebughị ụzọ nye ha akwụkwọ nke ozi bụkwanụ nke kwadoro okwu ikpe ahụ ma gbaa ụlọikpe Okpechaọgwụ ume ka ọ kachapụ okwu ikpe ahụ n'akụkụ. Ka ha tụlechara okwu niile nke chere ha n'iru, ọkaikpe ahụ kwuru na a ga-amapụ ọkwa ụbọchị a ga-awa ikpe n'oge na-adịghị anya nye ndị niile okwu ikpe a gbasara ma metụta. Ọkaikpe Liman Muhammad nke ụlọikpe ukwu etiti dị na steeti Kano achabiela ikpe na-ekwu na ya ruru eru ịnụrụ okwu ikpe nke onye emir echiri echichi ọdịnala na steeti ahụ bụ Aminu Babadan Akundi gbara banyere nchụtụ n'oche nke a chụtụrụ onye emir aha ya bụ Aminu Ado Bayero dịka onye emir nke 15 na steeti Kano site n'aka gọọmenti steeti ahụ. Nchabi ikpe ahụ na-abịa ka abalị ole gachara ụlọikpe ukwu nke dị na steeti Kano nyochara ntụziaka ka enye Bayero nakwa ndị emir ndị ọzọ achụtụ n'ọkwa ha okwu nke gbasara inye ha akwụkwọ ikpe na gọọmenti nke steeti Kano gbara ha akwụkwọ nke ha na-achọ ka eme ugbu a. Ọkaikpe Muhammad na nchabi ikpe ya mesiri ya ike na okwu ikpe Bayero ga-aga n'ihu n'ụlọ ikpe ya iji hụ na o nwetara ohere nke site n'ụzọ iwu kwadoro gbaa nchụtụ nke a chụtụrụ ya site n'oche ọchịchị ya ụkwụ nke ọma. Ọkaiwu nke Bayero nakwa nke ndị gọọmenti gwara ndị ntaakụkọ okwu ka ya bụ nchabi ikpe bịachara na njedebe. Isi ụlọ ọrụ ndị agha soja ekwuola na nwụchiri ihe karịrị 100 ndị a na-enyo enyo n'ihe dugara na mwakpo agbakporo otu ogige akwụsị enyocha nke ndị agha soja dị na steeti Abia nke tara isi ndị agha soja mmadụ 5 mgbe ọ na-ekwupụta nke a na ntụpenye azụ nke atụpenyere ndị ntaakụkọ n'isi obodo Abuja. Onye direktọ nke ngalaba mgbasa ozi nke ụlọ ọrụ ndị soja bụ General Edward Buba kọwara na ndị agha soja atọhapụla ndị niile na-enweghị ihe ọbụla jikọrọ ha na mwakpo ahụ dịka emere na nyocha nke ndị mbụ na mbụ. Ka o si na-adị, onye gị ọnụọgụgụ kpọmkwem ndị eji ugbu a ndị o kwuru na ha na-enye aka n'ihe omume nke ndị agha soja na-eme n'akụkụ a. Na mmalite, ụlọ ọrụ nke ndị agha soja mapụrụ ọkwa ọnwụ nke ndị ọrụ ha mmadụ 5 nakwa ndị nkịtị dị mmadụ 6 n'ogige akwụsị enyocha dị na njikọ ụzọ Obikabịa na kansụl Obingwa dịdewere obodo mepere emepe bụ Aba nso na steeti Abịa n'oge na-adịghị anya. Ụlọ ọrụ nke ala anyị na-ahụ maka ọnọdụ gbatagbata NEMA ekwuola na ihe dịka kansụl 11 n'ime 17 enwere na steeti Abịa nwere ike ịhụta mmetụta nke oke idei mmiri nke afọ a na-ele anya na ọ ga-abịa. Onye Director General nke ụlọ ọrụ NEMA Zubaida Umar kwupụtara nke a n'ọgbakọ nkụzi ihe nke afọ 2024 maka ịdọ aka na ntị n'otu a ga-esi gbochie mmetụta nke oke idei yiri odo n'isi
isi obodo steeti Abịa bụ Ụmụahịa. Ọ mara onye directọ nke nchịkọta ndị mmadụ Martins Ejike nọchiri anya ya kwuru na steeti Abịa so n'otu n'ime steeti ndị a na-atụle nwere ike ịdabanye n'ogbe ndị nke nọ n'ihe ize ndụ nke oke idei mmiri n'ala Naịjirịa. Onye isi nke ụlọọrụ NEMA kwuru na ụfọdụ kansụl nke a ga-emetụta site n'ọnwa Julaị ruo Septemba, gụnyere Aba South, Aba North, Osisiọma Ngwa, Ụkwa West, Ụmụahịa North, Ụmụnnochi nakwa ebe ndị ọzọ. Ụlọ nzukọ steeti Abịa n'okpuru idundu nkọnụ na-ekwuru ha bụ Honorable Emmanuel Emerụwa na-emerube mmemme nke otu afọ ha nọrọ n'oche n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'isi obodo steeti ya bụ Ụmụahịa. Onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ ahụ kelere ndị omeiwu niile maka nrụsi ọrụ ike ha n'otu n'otu. Ka o si na-adị, o kpughere na ụlọọrụ Innocent enyebeghị ndị omeiwu ụlọ nzukọ ahụ ụgbọala ha kwesịrị iji na-arụ ọrụ ha n'agbanyeghị na akwụchala kọbọ niile ekwesịrị ịkwụ maka ịrụpụta ụgbọala ndị ahụ. N'ihe gbasara isi akwara ọ gbarala n'idu Aaron Ụzọdike n'iyi ọrụ nke sitere mpaghara Aba North nke steeti Abịa, ka ụlọikpe nyere ụlọọrụ INEC ntụziaka inye ya asambodo nlaghachi. Emerụwa kọwara na ụlọikpe mkpegharị etiti enyeghị ya ikikere nke ime otu ahụ. Ụlọọrụ Enyimba TV na redio na-aga n'ihu n'ihe omume arụmarụ ha nke ụlọ akwụkwọ sekọndịrị akpọkwasịrị On the Contrary bụkwanụ nke na-abanyere ụbọchị nke atọ n'ihe metụtara mgbanwerịta nke amamihe. Agba nke nwere ụlọ akwụkwọ Peaceway International Academy nakwa Diamond Magnet Academy n'isiokwu nke ha kwuru okwu na ya bụkwanụ nke akpọrọ ego mgbazinye ụmụ akwụkwọ bụ ụzọ kacha mma isi nweta mmụta dị elu. Ihe omume ahụ gosiri arụmarụ nke wepụtara ihe dị mkpa site n'aka ụmụ akwụkwọ a ndị niile sonyere ma gbalịa ịgbago n'ogo nke ọzọ. Onye nta akụkọ anyị lebara ya bụ arụmarụ anya ma chịkọta akụkọ nke a ị ga-anụrụ. Arụmarụ ụlọọrụ Enyimba TV na redio banyere ụbọchị nke atọ ya ụnyaahụ n'ịsọmpi nke amamihe akụkụ nke mbụ nke dịrị n'etiti ụlọakwụkwọ Peaceway International Academy nakwa Diamond Magnet Academy, ndị nke rụrụtara ụka n'isiokwu nke bụ ego mbinye ụmụ akwụkwọ bụ ụzọ kacha mma maka inweta mmụta dị elu. Ụlọakwụkwọ Peaceway International Academy kwadoro isiokwu ahụ dịka onye ọka okwu ha bụ Chisom Gospel nakwa onye nke abụọ bụ Emmanuel Rejoice. Na mgbagha ụlọ akwụkwọ Diamond Magnet Academy, ndị onye ọka okwu ha bụ Caleb Prudence nakwa onye enyemaka ya bụ Esikakwu Gift. Chisom Gospel nke ụlọ akwụkwọ Peaceway International Academy gbasuru egede arụmarụ ahụ na nkọwa ihe ego mbinye nke ụmụ akwụkwọ pụtara ma rụtụ aka n'uru dị 15 ụdị ego mbinye nke a bara. Emmanuel Rejoice wụnyekwuru nkụ n'ọkụ na-emesi ịdị ala nke ọmụrụ nwa nakwa ịdị mfe nweta nke ego mgbazinye a ike na ọ dịkwa mkpa maka ụmụ akwụkwọ. Caleb Prudence nke ụlọ akwụkwọ Diamond Magnet Academy gbaghara isiokwu ahụ na-arụ ụka n'usoro ego mbinye ụmụ akwụkwọ na-abụkarị nke wuruwuru iri ngarị na ejighị ihe kpọrọ ihe na-ejupụta na ya n'ihi na ala anyị enweghị usoro nchịkọta ozi oke ala dị mma. Esikakwu Gift si n'ala obi ya jụ ego mbinye nke ụmụ akwụkwọ, na-ekwu na ọ dị ka isi nwatakịrị amụrụ ọhụrụ kwụọ ụgwọ mmiri ara nne ya nke ọ ṅụrụ. Ọ rụtụrụ aka na ụmụ akwụkwọ ji ego ebinye na-agụ akwụkwọ na-enwe ihe ịma aka nke ịgakwu n'ihu na mmụta. N'agba nke mgbagha nke okwu, Chisom Gospel mara ndị mgbagha isiokwu ahụ aka n'ihu na-ajụ na ọ bụrụ na gọọmenti ebinye ego ahụ ọ gaghị ekewapụta ohere ọrụ. Esikakwu Gift kwukwara na ọ bụrụ na mmụta bụ ugwu ruru mmadụ, o kwesịghị inwe ihe mmadụ
mmadụ ga-akwụ maka ya. Ọ rụtụrụ aka n'ihe ekwesịrị inwe bụ ohere agụmakwụkwọ n'efu, ọ bụghị ego nke mgbazinye. Ndị nhazi nke arụmarụ a nke otu onye ha bụ Mary ihe jiri ka mapụrụ ọkwa okwu arụmarụ ahụ. Ụlọakwụkwọ Peaceway International Academy nwetara 100 akara na 36, ebe ụlọakwụkwọ Diamond Magnet Academy nwetara 100 akara na 48, nke bugoro ụlọakwụkwọ Diamond n'ogo nke ọzọ. Ka arụmarụ akpụ akụ n'ọnụ gachara, ụlọọrụ Enyimba TV na redio jụtara ndị ọka okwu ndị a bụkwanụ Chisom Gospel otu obi dị ha, onye gosipụtara obi ike na ya ga-eme nke ọma karịa n'oge ọzọ na arụmarụ a bụ on the contrary. Caleb Prudence nke ụlọakwụkwọ Diamond Magnet, onye obi bụ sọ Paulina kọwara na mmeri ha bụ n'ihi obi ike ha nwere nke ha ji na-aga n'agba nke ọzọ ugbu a. Okeke Chibụsọmma, onye kwuru okwu n'asụsụ Igbo, gosipụtakwukwara obi aṅụrị ya maka mmeri ụlọakwụkwọ ha nwetara, na-ekwu na Chineke ga-enyere ha aka inwetakwa mmeri na agba nke ọzọ. Dịka agba nke a kụrụ ọnụ n'obi ụtọ, ugo eberele na mgbagbu maka agba nke ọzọ. Ụlọakwụkwọ abụọ ndị a egosipụtala nke ha ji biri, na-ekwe nkwa na ihe galafụtawa na nka nakwa n'ọgụgụ isi. Soro anyị na-aga n'ihu maka nke a. Ezinne Mmadụ, onye nta akụkọ Enyimba TV na redio. N'agba nke abụọ ụnyaahụ na ya bụ arụmarụ dịrị n'etiti ụlọakwụkwọ Sacred Heart of Jesus School nakwa Great Turning Point School, nke isiokwu ha bụ mmepeanya akpala mkpamkpa kama ime ka ihe dị mma n'obodo anyị taa. Arụmarụ ahụ bụ ihe ngosipụtara ikikere nke iche echiche ụmụaka n'ihe metụtara amamihe. Onye nta akụkọ anyị Chidimma mere gịnị bụkwa onye lodoro agba nke a na arụmarụ ahụ ụnyaahụ ma webatakwara anyị ozi a. Agba nke abụọ arụmarụ a anyị mere dọrọ nnọọ mmasị pụrụ iche ma nwee ihe mmụta bụ ịgba n'ime ya. Ndị sonyere na arụmarụ a tiri ịgba nke ukwuu ma werekwa ike ha niile ha nwere tinye na ya, nke mere na ha mere nke ọma site na ihe ndị ha rụtegasịrị aka. Iji malite, onye ọbụla n'ime ha sonyere na arụmarụ a kwuru uche obi ya ma jirikwa ihe ndị ga-eme ka ekwenyere ha mee ihe. Ụlọ akwụkwọ Sacred Heart of Jesus School kwadoro isiokwu si mmepeanya sitere mpaghara Western emeberela anyị ihe karịa imeziri anyị ihe n'ụwa taa, ebe Ugochukwu Confidence, onye ndu okwu sitere n'ụlọ akwụkwọ ndị na-agbagha arụmarụ a, jikwa okwu ndị ga-eme ka ikwenyere ha n'ezie ma ndị a aka n'ihu na ya bụ arụmarụ. Na-agba nke abụọ ya bụ n'oge mgbagha ukwu nke ụlọ akwụkwọ ọbụla nwechara ndị nnọchite anya ha dịka ndị ọnụ na-eru n'okwu na arụmarụ a ma bụrụkwa ndị nchabi ikpe. Ha tụlechara ma lee otu ndị a siri gbaa ya bụ egwu egedege a, emechara enwe onye nwetara mmeri. Anyị kwukwara ụlọ akwụkwọ abụọ ndị a bịachara maka arụmarụ a okwu bụkwanụ ndị kwuru uche ha banyere isiokwu a, maka na uche onye adịghị njọ. Nwantị akwụkwọ sitere n'ụlọ akwụkwọ ahụ bụ ndị tụrụ ugo gbakwara anyị uche ya. Bụ Nwada Confidence Ugochukwu. Ụlọ akwụkwọ na-agụ bụ Great Turning Point International School. Na obi dị m ụtọ taa na anyị meriri na debate competition anyị bịara na Enyimba FM. Ndị nkụzi sitere n'ụlọ akwụkwọ ndị a jikwa asụsụ Igbo gwa anyị ngalaba ha siri hụta ya nakwa ihe ha chere. Awụ nwa Okoro Chukwudinze. Ọwa anyị maka a na-akpọ Great Turning Point Nursery Primary Secondary School nke nọ na Umode Village, Osisoma Ngwa, Aba, Abia State. Obi dị anyị ụtọ n'ebe na Enyimba FM a na-asụkọta mpi ọnụ na ụmụ akwụkwọ bịara ka ha nwalee ike ha na ihe ndị oyibo na-akpọ debate competition. Obi dị m ụtọ nke ukwuu na anyị enwetego mmeri ka ịga n'ogo dị elu, and o dokwara m anya na anyị ga-enweta iko, ndị oyibo na-akpọ ya trophy, anyị ga-eru na isi njedebe, and ndị oyibo ga-asị we are going to lift this trophy. Ihe ọma, and ana m ekele ndị Enyimba FM na ichepụta echiche dị otu a. O meziri na Aba enwe ihe nlereanya, enwe ihe na-atọ ndị mmadụ obi ụtọ, na-agbasi ha ike n'ume sị ha na ha jide nke ha ji, na onye asị ya jide ka o ji na ka o jikwa na amaka. Enyimba FM ọwụnụ anwa aka, ma ụmụnne unu wuru ụzọ FM
mụmụnụnụ Legend FM. Chineke gọzie unu nke ọma. Aha m bụ Maazị Peter Ozaganobi. Ahụ m onye nkụzi na Sacred Heart of Jesus Secondary School nke dị na 21/23 Ekwulummiri Street, Aba. Obi m bụ aṅụrị na ụmụ akwụkwọ anyị soro na ihe mgbagha nke ndị oyibo na-akpọ debate. Agbanyeghị na anyị agaghị n'ihu, aga m asị na anyị emeghị ọfụma, anyị mere ọfụma, mana ama m na mmadụ na-abọ gbaa mgba ma ọ bụ mee arụmarụ ụka, a ga-enwerịrị ofu onye ga-agafe. Anyị enweghị ike ịgafe agbanyeghị anyị mere ọfụma, mana dịka m kwuru na mbụ, ihe a bụ nkwado. Anyị gwara ụmụ akwụkwọ anyị na ọ bụ nkwado ka ha bịara. Ile anya ụmụazị na-aba ndị bịara mee ihe arụmarụ ụka, ha si na ngalaba nke junior, ofu onye nọ JS2, nke ọzọ nọ JS3. So iji were hụ na anyị nwere ihe anyị bụ n'obi were bịa, so anyị sị ka anyị bịa gosi ha ihe ọ dị ka ya ime ịpụta ma aka ebe ụmụ akwụkwọ ibe ha nọ. Ha gakwana, ha mụtakwana n'ihe, ha amatara na nsị na enwekwere ndị ka ha amatakwana nsị na ha ga-alaghachikwe, ga-agba mbọ, gbasie mbọ ike, were bịaghachikwe mgbe ọzọ a ga-enwe ihe arụmarụ ụka were mee ọfụma karịa. Ana m ekele ndị Enyimba redio na TV, ha na-agbalị nke ọma. Ihe atụmatụ a ha wepụtara bụ ihe ga-eme ụmụ akwụkwọ anyị ha mara ha alaghachi n'akwụkwọ, mana maka n'ụwa ugbu anyị nọ na ya, ọtụtụ ihe na-ewezuga ụmụaka, na-ewepụ uche ụmụaka na ịgụ akwụkwọ, mana ha hụ ụmụaka ndị nọ n'ụlọ hụkwa ihe ụmụaka ibe ha na-eme na studio, ha ga-agba mbọ, gbasie mbọ ike, bido na-agwa ndị nkụzi ha ma ọ bụ ụlọ akwụkwọ ma ọ bụ nne na nna ha ka ha nye ha ihe ndị oyibo na-akpọ opportunity ịbịa ụdị arụmarụ ụka. Ana m ekele ndị Enyimba na agbammbọ ha jide nke ha ji. Arụmarụ a bụkwanụ nke hiri odo ma dọ mmiri, dọrọkwa mmasị ọhaneze dị nnọọ ụtọ, n'ihi na ụmụ akwụkwọ ndị a nwụchara ohere ikwupụta uru nakwa ọghọm nọ na mmepe a na-site na mba ofesi. Ha kwukwara ihe ndị ma ọ bụ otu ha siri hụta ya n'uche nke ha. Ihe mere jiri hiwe ya bụ arụmarụ a bụ ka e nwee ike iji ya gbaa ụmụ akwụkwọ ndị a ume ma nyere ha aka ịbụ ndị ga-ewulite onwe ha, inwe nkwụsị ike nke onwe onye, nakwa inwe ogbe ebe ha ga-anọ kwuo uche obi ha banyere ihe ndị na-eme n'obodo taa. Nke a si n'aka onye nta akụkọ anyị bụ Chidimma Meregene. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV dị na Alaba steeti Abịa ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ anyị ji n'aka ga-abịara gị ngwa ngwa anyị lọtaghachiri. Nọsi ike, anyị na-abịa. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka. N'akụkọ sitere mba ofesi, onye isi ala mba Amerịka bụ Joe Biden ekwuola na ya agaghị eji ikikere ya dịka onye isi ala mba ahụ gbanwelata afọ ole ọbụla iwu kwuru na nwa ya nwoke bụ Hunter ga-anọ n'ụlọ nga n'ihi ebubo ịgha ụgha gbasara ọgwụ ike riri ya ahụ nakwa ịzụta egbe nke a na-achabiela ikpe ya ka ọ dị ugbu a. Nke a bụ nke mbụ na mbụ ya nke a na-anụ ụdịrị akụkọ a na-ekpere nwa onye isi ala ka nọ n'ọchịchị na mba Amerịka ụdị ikpe dị otu a. Otu ndị nkịtị njụta ihe n'ikpe nọrọ n'ụbọchị Tuesday ma Hunter Biden ikpe na mpụ atọ nke akọwara o mere site n'ịzụta egbe a na-eji n'aka n'afọ 2018 n'oge ya na iji ọgwụ ike eme ihe ka na-alụ. O nwere ike ịnọ ihe dịka afọ 25 n'ụlọ mkpọrọ, n'agbanyeghị na nke a bụ ya nke mbụ o metụrụla ihe ga-eduga ya aga ụlọ mkpọrọ. Eyibeghị ụbọchị a ga-akwupụta ya n'ihu ọha bụ ya bụ ihe nke a na-atụ anya ya ugbu a. Nke ahụ ga-abịa n'ọnwa ndị nke na-abịa n'ihu ugbu a. Biden n'okwu ya dịka emechara mkpebi ahụ gosipụtara na ya ka hụrụ nwa ya nwoke nke fọrọ ya ndụ ugbu a n'anya nke ukwuu dịka ọrịa kansa nke ụbụrụ isi napụrụ ya ọkpara ya bụ Bill n'afọ 2015, mana ọ sịrị na ya ga-akwanyere nchabi ikpe nke otu njụta ihe ahụ mere ugwu na ala Amerịka.
n'akụkọ akụnụba onye isi oche nke ụlọ ọrụ Dangote Group bụ Aliko Dangote na-ebo ndị ọkpọrọ ndị ga-aga n'ogwu na mmanụ crude ebubo ịgbalị ịkụsasị mbọ nakwa mgbalị ndị nke imebi ọrụ nke ụlọ ọrụ ya bụ Dangote ji n'aka. Dangote n'okwu ya na nzukọ nke ụlọ akụ Afreximbank nke a na-eme kwa afọ nakwa njikọ aka nke ha n'otu azụmahịa Afro-Caribbean Hirodo n'obodo Nassau nke dị na The Bahamas kọwara na ndị otu ahụ siri ezigbo ike karịa ndị nke akpọrọ gaga n'ogwu n'ọgwụ ike ndị nwarala ọtụtụ afọ ịkwụsị atụmatụ ọrụ nke o ji n'aka n'ụlọ ọrụ nchịpụta mmanụ ya ịbịa na mmezu. N'agbanyeghị agha niile a, Dangote nwere olileanya na mmeri ga-abụ nke ya n'ikpeazụ. Ebe nshipụta mmanụ nke ga na-eshipụta ihe dịka 600,000 na 50,000 nke barel mmanụ kwa ụbọchị nke Dangote nwe ka a na-atụ anya na ọ ga-amalite ọrụ n'ozuzu oke na ngalaba mmanụ n'oge na-adịghị anya, si otu ahụ nyere ala Naịjirịa aka ịkwụsị na-adabere na mba ndị ọzọ maka inweta mmanụ patrol. Ụlọ ọrụ ahụ nke nọ n'ogige ruru 1,000 hekta 2,635 n'ebe a kpọrọ Lekki Free Zone nke riri ihe dịka ijeri $19 na obodo a. Ndị ọma, n'ebe a ka anyị na-awụsa ọwa n'ihe metụtara akụkọ nke uhuruchi a, ma tupu apịachie m ya geghachi ntị n'isi akụkọ ndị gbara ka ọnwa n'akụkọ anyị taa. Onye isi ala Tinubu ekwuola na ụgwọ ọnwa opekata mpe nke gọọmenti ga-akwụli bụ nke ọ ga-akwado. Ụlọ ọrụ ndị nchekwa ekwuola na nwụchiri 100 ndị a na-enyonyo n'aka ha dị n'ogbugbu egburu ndị agha soja n'ala Aba ebe a na-atọhapụla ndị na-enweghị ihe ọbụla jikọrọ ha n'arụ ahụ. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia ekwuola na akwụkwọ ejiri chabie ikpe n'ụlọ ikpe mpaghara etiti enyeghị ya ntụziaka idu Aaron Uzodike n'iyi ọrụ. Ekele m gị onye mama ka ị na ebe ahụ wee kirie ma gị akụkọ ụwa nke taa, mana sịkwa gị chebiri anyị mgbe ọzọ akụkọ ụwa ga-abịara gị. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.